ndị Igbo chai biko kedu ife na-achụzi unu na Naịjirịa? Kedu ife na-achụ na unu ji agbarụ nọọsụ na-agbata obodo a na-agbata n'obodo a na-ana iyi? Kedu ife na-achụ unu obodo na-enwere isi? Unu ya chukwu esi wee bịaba eje m ịgbatị akwụkwọ tata ebe anyị na-agbatị akwụkwọ anyị ji anọ n'obodo wee bụ na akpọpụtara ndị ọfụ si ndị ọfụ pụta wee bụ na ndị ọfụ ka ndị ochie bịara ịgbatị akwụkwọ. Ndị ọfụ karịrị akarị wee na-eti ịtụọ iche okoro n'elu na be ndị ọfụ unu mgbe na-etizi si gị na-emezi biko ka ife na-emezi na Naịjirịa unu na-agba nnọọ na-agbata obodo a. Nwere onye gwara unu obodo a bụ obodo oyibo? Nwere onye gwara unu ibi obodo a na oyibute ike ajụkwara ese wee bịaba na ndị bịara abịa ọ naga na unu ka na-enute n'obodo a? Wee sị na ọka mkpọpụtagodo ofu onye gbagodo ya ajụjụ ọnụ mara ife ọ ya agwa m. Onye nke a wee sị m nne na ọkwa onye melie akwụkwọ nwoke be anyị melie akwụkwọ bụ ife siri ya na ọbịa obodo a na ọ dịla ya izi isi ebe a wee jebe Amerịka. Welacha mkpu wee sa ijukwala ese ndị bịara ebe osigo ebe a wee jebe nya bụ Amerịka nọ ọ dị so easy like that. Ndị mmadụ wee na-asịkarị n'obodo a ifu ka ndị Igbo si egbu onwe ofe wee na-alụ nwatakịrị ego wee nụbata ebe a bịa desi ya nsị ka ife ọ na-emesi ọ sị na ya tọbụkwa na skit ya tọbụ na si na-asakagharị na ekele gị maka akwụkwọ ugboro na-abụ wee sị mba pụtazi asị ka o jebe chọbazie akwụkwọ n'ikeli gị ugboro ịbọdụ wee bidozie sị ka o je chọwa akwụkwọ. Igbo afụkwa onwefe n'anya wee wọlia this guy wọlisi anya na ọjọs ka o wee napụta ego lie bịa ebe a nupụ iyi si na ihe esi ebe a jebe Amerịka nusa na South Africa si na ihe esi ebe a jebe ebe ọ dị isi ndị ka na-anọ wee ka nusarụ na-asakagharị. Igbo afọ ajọ unu ncha afọ ajọ bụ unu bụ alụ